Ndewo ndị ọma na-ekiri ife nkiri ya nọ na vidio nkụzi nke SMCDA ọzọ. Na vidio aga m egosi unu ka unu ga-esi webata DefiTiger token n'ime Coinmarketcap watchlist gị. Watchlist bụ ebe dị mkpa enwere ike itinye coin ọbụla dị gị mkpa ka ọ dị mfe ilele ya mgbe ọbụla. Ị nwere ike iwebata Coinmarketcap app ya site na App Store maọbụ Play Store. Ị ga-emepe ya etu kwesịrị imesie pịa ya aka ka a na-egbu eji achọ ihe, pinye DefiTiger token n'ime ya bụ DefiTiger, mana achọbụgo m ihe na mbụ, ya bụ ya na-egosi ebe ugbu a. Pịa ya aka anyị ji webata n'ime watchlist anyị. Ị ga-anya n'elu ebe esi kpakpando, pịa ya aka. Ọ batago n'ime watchlist anyị ugbu a. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ya, ị ga-eje na watchlist, ị ga-eji ya azụ je na watchlist, pịa ya aka. DefiTiger token na-ekwusizi ebe a. Gbaa mbọ mee ya ka ịmụta ya. Daalụ n'ihu na vidio nkụzi nke a. Gbaa mbọ like channel anyị, subscribe kwuo.